Ndewo nọ ndị be anyị abịakwa ka isi abịakwa Fraịde ọbụla ma ọkụ elekere 6 nke uhuruchi n'oge ihe mmemme izu nwanne bụ ihe mmemme anyị ji akpalite ụka dịka o si metụta anyị bụ ndị Igbo ndị Anambra dịka ụmụnne ka ọ ga-esi wee dịrị anyị na mma ka onye ukwu ga-esi wee kpata nkụ nke ya onye nta kpata nkụ nke ya ihe niile wee na-aga ọfụma. Aha m bụ Ifeoma Akife, onye isi oche n'ihe mmemme izu nwanne. Nakwa Fraịde ọbụla na anyị na-ewepụta otu ọkpụrụkpụ isiokwu anyị na-etinye ọnụ na ya kpọtakwa onye ga-etinyere anyị ọnụ na ya bụ isiokwu. O wee bụrụ ya na nke tata o nwere otu ihe na-emegasị n'ebe ụfọdụ gịta ị na-agata ndị mmadụ na-ekwu n'ebe nke a na-ekwu n'ebe nke a. O wee bụrụ gịnị ihe gbasara nhazi gburugburu ebe anyị bi, nhazi obodo. Anyị wee jepụ wee kpọta onye isi ụlọ ọrụ Atma ka ọ bịa nọnyere anyị na nke tata, Maazị Chris Uzechina, onye isi Atma. Maazị Uzechina, kene ndị be anyị. Daalụ. Ịfụgo onye anyị na-anọ na nke tata, onye isi ụlọ ọrụ Atma. O wee bụrụ ya ka anyị malite ịkọ n'ubi onye anyị bịalụ. Maazị Uzechina, kọwakenala anyị ife bụ Atma maka onye bịa ha nọ sị gị ndị Atma anyị ama ihe ọ pụtara. Kedu ihe Atma pụtara? Atma bụ Anambra. Ibe anyị kene nwe unu ka nkenegodi ndị be anyị. Daalụ nri nne ige anyị ntị. Atma bụ Anambra Traffic Management Agency. Ọrụ anyị bụ ịgba mbọ dịshọ na nwoke pụta n'ụzọ ọ gave nwe, nwaanyị pụta n'ụzọ ọ gave nwe, ụgbọala pụta n'ụzọ ọ gavere, ọgba tumtum pụta n'ụzọ ọ gavere. So onye na-aga ka o nwee ike ije ebe ọ na-eje pụtakwa ebe ọ na-eje ka a ghara imerụzi ndị mmadụ arụ na okporo ụzọ. Ya bụkarị isi ọrụ anyị na-arụ. Ọ dị mma, ndewo. Nya ka afọ na ihe niile na-aga ọfụma n'okporo ụzọ. Nwa na-asị ka njọ gị Maazị Uzechina, ka n'okpuru ministrị Atma anụmanụ na-akwụlụ onwe unu wee na-alụ ọrụ. Atma bụ ibe ndị ọcha kpọrọ agency dị under Ministry of Transport, Anambra State. Anyị nọ under Ministry of Transport now work with so many other ọtụtụ agencies ndị ọzọ ka ọ dịla Anambra mma maka na ọ ya abala anyị uru. Maka na ọ ya abala anyị uru maka na ahazi ihe obodo dị mma anyị niile na-enwe aṅụrị. Anambra steeti adị mma and ọ chọrọ ịgba mbọ mụ na gị ka o wee dị mma. Mana kedu ihe bụ ọrụ ndị Atma? Ihe ya bụ atụ aka sị nọ ihe dịka ụlọ ọrụ anyị kịta sị na ozi ka anyị na-agbasa. Ndị Atma, kedu ihe bụ aka ọrụ unu? Daalụ nne. Ibe kasị mkpa n'ọrụ Atma na-arụ bụ ịgba mbọ dịka onye gata ka ọ gavere na n'ezi oyibo, ma ji ụgbọala, ma ji ọgba tintim, ma ji ụgbọ ụkwụ na-abụbụ bicycle, ma ọ bụ nke a na-akpọzi keke. Onye gata ka o nwee ike gavere. Enwere ka esi wee rụsịa ụzọ. Arize Chukwu anyị nwee gọọmenti na-ege ntị. Onye isi anyị bụ Gọvanọ Willie Obianọ nye ndị Atma iwu ka anyị dị shọ na-agba mbọ ka ụzọ na-ekwe ọgịga n'ebe niile, ọkachasị ebe na-enwegasị ụgbọala iri nne n'oge dị aṅaa n'obodo dịgasị iche iche. Anyị agba mbọ tinye ndị mmadụ ebe ahụ dị shọ na onye pụta ọga ka ebe wee ruo nwanne ya ka o wee gakwuo. Mana ọsọ n'obodo mepere emepe ka nọ dịka n'Ọka ma ọ bụ Ọnịcha, nwe ebe ndị ọzọ ndị Atma? Anyị nọkwa n'obodo niile na Anambra steeti. Anyị nọ n'Orumba, anyị nọ na Anambra East, anyị nọ n'Otu Ọcha, anyị nọ n'Umunze, anyị nọ n'obodo dị iche iche. Almost obodo niile dị na Anambra anyị nọcha na ya. Anyị nwecha some kind of presence. Ọ bụrụ na onwe ka esi, ma ọ bụ na ọ bụrụ na onwe ka esi wee na-eme ibe n'obodo anyị na nọrọ, anyị na-akpọrọkwa ndị ọrụ anyị tiba n'ụgbọala anyị ejebe ebe ahụ jee rụọ ọrụ maka na ọ dị mkpa na ụzọ na-aga. Ọ dị mma. Ihe dịka afọ one ka ị nọgo dịka onye isi ụlọ ọrụ Atma? Ovu arọ ka m nọgoro. Ụbọchị izuụka ọzọ ga-eme ovu arọ nọgo na dịka onye isi Atma. Gọvanọ Willie Obianọ tinye m dị ka nje gbaa mbọ nke m kpọrọ ndị otu m ka anyị nye aka na mbọ ọ na-agba n'idozi Anambra steeti. Ekene mma enyi ya nwere ka ọra.
dị mma. Tupu i wee bata isi nọ ihe dịka n'ime ofu ahụ gara aga, tupu i wee bata wụrụ onye isi atụmanụ nwa ọkwanya bụ ụlọ ọrụ dịbụ adị ọ dịbụ adị kamgbe ị bata kamgbe ofu ahụ akịta o nwere mgbanwe iyasi na iwetago na ya bụ ụlọ ọrụ ka otu ọ dị na mbụ ka ọ ka dị ugbu mba na ọ bụrụ otu ọ dị mbụ ka ọ ka dị ma na arụ omere ma na mmọnwụ jere evuru evu tupu mbata atụma dịka onye na-alara ụlọ ọnwụ mgbe mbata eji ụgwọ Arize Wuli Obianọ ka m na-ekwu maka na oge abụọ o nere anya bụ na ekwesị iji ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa na-arụ ọrụ wee na-eme ebe na Anambra steeti tupu nje ebe a bụ ejibu ụgwọ rinne ụgbọala niile anyị nwere ekwesị iji na-arụ ọrụ ma tow trọk ma nke na-ebu ndị mmadụ utility vehicle ma bọsis na-ebu ndị mmadụ mba niile nwere nke lụgoro ọrụ 4, 5, 6 years prior tupu mbata jee ya ọnya yọsịa ya kweta n'ibe m kwuru kwado anyị wee je dozie moto niile a ọrụmozụba niile adịsigo mma na ọrụ n'ụzọ ejiri ya na-agba mbọ oke ezuro mana o nwere ibe na-ezu ezu na o nwere akpa na-eju eju mana ọkago mmarị nne maka na o nwezie ebe anyị nwere ọrụ anyị eti ndị ọrụ anyị n'ụgbọala bujebe ebe ahụ alụsịa etikwa n'ụgbọala bunataba wee benata challenges enwekwa ebe dị aṅa anyị eje kpụọ ụgbọala nọchiri ụzọ enwe ebe eji wee kpụrụ ya iwe anyị ji akpụ ya eteghị aka mana eteghị aka ịlụọ taa edozie echi lụọ nwanne echi mana ọra na-ewetara onwe ya maka ụgbọala nọchie ụzọ na anya tikọ isi ọnụ maka anyị esi wee kpụpụ ya pụọ n'ụzọ eziokwu mana maazị Uzechi na ka njọ na gị ihe dịka n'oge ekeresimesi maọbụ n'oge mmemme aka na-enwere agbakọta akwụrụ nkwekọsị ụgbọala n'ebe dịgasị anya mana ụlọ ọrụ na ị na-akọwara anyị n'ụlọ nọ na-ahazi kedu ihe kpata aka ji enwe ụdị agbakọta akwụrụ daalụ ka nye gị egzampụl ka m marị gị atụ ọ bụrụ na ibe dịka oge ekeresimesi ya ndị be anyị na-esicha obodo niile anata ije ibe dịka na Head Bridge na Ọnịcha ịbịa cheki ọkwa na Arize Wuli Obianọ cheki ya n'ibe a tupu ọ bata n'ọchịchị ndị mmadụ na-atụgasị egwu maka na security situation na Anambra steeti abụrụ ihe eji ọnụ ekwu ọ na-atọrọ ụtọ mana kịta onye na-agba ka ya narụkwa ka ọ bụ ụmụnne ya ka ọ bụ ụmụnne ya so enwere ihe m na-edescribe as maximum influx of ndị Anambra from everywhere igwe mmadụ gbakọta sị na ka ruo ụlọ ọ bụrụ ha ji ibe ka ọ bụ ezigbo ibe ka ọ bụ mana moto ahịa gbara ibi enu na ibe anyị na-anọ ebe ahụ bụ onye kwụrụ nwanne ya kwụrụ ya n'azụ anyị niile na-aga aga ọ ya eme ọ ga-ete nwe obere aka mana ọjọọ bugodi na be ndị ọcha ha na-enwe onye kwụrụ ọkwụkwasị ya n'azụ na anyị alịrị ibe anyị enu na ibe na-enye nsogbu bụ onye isi ike nọkọtapụta ọnyaahụ bụ ibe ma ọ bụ ụmụ moto a na-adịrọ ndụ eburu ya pụta n'ezi oyibo ọgbachie ibe ma na anyị enwe nsogbu gbachie ụzọ anyị akpụkpụ ya n'ike so na a ga na-enwerịrị ebe dị like that oge ndị mmadụ ya na-anatarị nne ka anyị bịakwa Maazị Uzechi na ọ na-agba oge ụfọdụ ndị mmadụ akwụwa ụgbọala ha nwere ike ọ bụkwa na akwụchighị ya na okporokorota ndị otu na-abịa ganye ihe na okporo ụgbọala onye ahụ ụdị ihe dị ka ndị na-eje n'ụlọ akụ kịta dọwa ụgbọala ha n'ebe akụkụ dị aṅa abịakwa aganye ihe na ya bụ ụgbọala ma ọ bụ onye sị ka ya gonite ihe pụta ọfụta ọ bụrụ na-agaje ihe n'ụgbọala ya nwee na kedu ebe ndị dị osi anyị eje dọba ụgbọala ha wee jebe ozi gbaji ozi gbapụtakwa ozigbo daalụrị nne ajụgharị mkparị nne ọtụmadị na ọka anyị nọ o nwee ebe ị na-kwesịrị ịkwụsị ụgbọala gị chaa chaa ka nye gị egzampụl ibe dịka saịdị ibe dịka akụkụ roundabout na Eke Ọka ụgbọala ọbụla kwụsịrị ebe ahụ ya eru bezi anya anyị ga-akpụrụ ya kpụjie na bezi maka na ọ bụrụ na ị kwụsịrị anya ebe ahụ ịnọchigo ụzọ complete ya bụzi na ndị ọzọ ahịa agarụ mana ibe anyị bụ onye egbebere ugobere ibe anyị nọ na Anambra steeti the light of the nation anyị na-egosi ndị ọzọ ka obodo si eme ibe ka ndị maara ibe ndị ọzọ ewee na-amụrụ echezọkwana na gọvanọ anyị abụgo gọvanọ ọdụ ihe several times ọ bụrụ by wishful thinking ọ by mbọ ọ na-agba na ndị sue n'azụ na-agba na-edozi obodo so ibe dịka na express enwere ike ịkwụsị na express mana ya jos pụọ n'ụzọ dịchọ na ịnọchiri ụzọ baa n'akụkụ ebe abụ nwere mbara ezi moto ya aganwu ụgbọala ya aganwu mana Eke Ọka abụ bụ na ịma na ụzọ ochie si Enugu jebe Ọnịcha
opere mpe ịdọbara anụ ovu moto na ya bụ na onye ọzọ aga ọzọ so anyị chọrọ ka moto kwụsị na ya chaa onye anyị agata aka gabe roundabout agbago ọfụma ma ọgbada ọfụma pụọ n'okirikiri ahụ wee nwee ike kwụsị were ibe anyị na ya enwe nsogbu anyị na ndị uwe ojii ndị ọcha brigade ndị civil defense ndị federal road safety commission anyị niile na work together and for the past week anyị na-ezukọ na-atụkọrọ uche otu anyị esi wee mee ka wee nye Anambra ibe bachọ and the result na egosi onwe ya ije na Rome ihe abụ dị n'isi ebe a ihe abụkwu evidence ebe a na-ekwu maka ya. Daalụ. Ọ dị mma ọ bụrụ ugbu a ka ịmalite isonyere anyị ọka bụ na ihe mmemme izu nwanne akara abụọ dị na onyonyo telivishọn gị ịkpọọ nke mbụ ọ dị aga ịkpọọ nke abụọ iwee jụọ anyị ajụjụ ma iwee jụọ onye isi atụmajụ na ọbụrụkwa nke ihe ji na nwe ihe mma n'ebe a na onye nwa ka ihe jụọ onye isi atụmajụ ọ nọ n'ebe mụ na-amụtakwu ijụ onye ajụjụ onwe ife ịchọ ka ịjụ onye gbasara aka ọrụ ha eju ọnya cheta na ọ bụrụ na ị chọọ ịkpọ anyị gbatuo onyonyo gị maọbụ ekpote aka n'ebe ọ dị ka anyị wee nwee ike mefe ị na-ekwu ọfụma ka ọ ghara ị na-eme mkpọtụ. Daalụ nụ. Hello? Onye ka anyị na-anọ? Good evening. Kedu onye anyị na-anọ? Ifeanyị from Ọka. Ifeanyị ngwa gaa n'iru jụọ onye isi atụmanya chọrọ. Gaa n'iru. Achọrọ m ịjụ onye isi ndị atụmanya daalụ. Daalụ Ifeanyị. Nke a ndị otu ị na-aga moto paakị aka oburu pasenja ma mada moto ọ dị suppose buru agbada eze ozi. Okay, daalụ rinne. Ọ bụ ibe ka anyị na-ekwu. Ma onye paakị mmadụ na-akpọ ịna-anya moto mmadụ kpọọ paakị aka ịzụ akọl amapụnata moto yi. Mba, ọ bụ ka nye ya example maka o dipendị n'ebe onye ahụ kwụsị. Ọ bụ na mmadụ na-akpọ gị na foonu na n'ụzọ ochie si ibe dịka Eke Ọka wee na-eje Enugu ịgbagokwu agbago wee kwụsị wee na-aza kọlụ o nwere ya enye gị nsogbu onwe enye gị nsogbu kpọọ m nọmba m dị clear ma ọ bụ soroba bịa bezi ahụ ịpụta bezi ahụ kwuo ebe men. Maazị Uzodinakwa ma ọ dị mkpa na iyi akpọ akara ndị mmadụ nwere ike iji kpọọ m yes tupu anyị emechi ihe nye ndị be anyị akara ha eji na-akpọ m onwe ka o si dị ha ka ndị ọlụgọ na-emekpa ha ahụ. Yes, I am here. Hello. Kedu onye anyị na-anọ Uhuruchi onye ka anyị na-anọ? Onye gị na-ekwu Ngwoke. Ngwoke ka ebe isi akpọ anyị gbatụnata telivishọn ka ebe isi akpọ Ngwoke. Ngwoke esi n'Enugu Agidi akpọ. Enugu Agidi gwaga. Ngwoke from Enugu Agidi gaa n'iru. Ngwoke. Esi n'Enugu Agidi akpọ. Gaba n'iru nwanna. Isi na-ajụ onye si ihe dị ka ukwu ọjị. Onye si Enugu Agidi ahụ. Isi na-ajụ onye sikwa onye isi dị ka ukwu. Hello? Anyị na-anụ ife ị na-ekwu Ngwoke gaba n'iru. Asị m onye si ukwu ọjị wee na-abịa n'ukwu ọjị ka ọ ya akwụsị. Hello? Onye si ukwu ọjị wee na-abịa ebe n'ukwu ọjị ka ọ ya akwụsị wee jiri ukwu wee bịawa Eke Ọka. onye si ebe ka isi ebe isi abịa ukwu ọjị onye si ibe dị ka Amawbịa. Onye si Amawbịa wee na-abịa n'ukwu ọjị ka ọ ya akwụsị. Mba, enwe ebe ụgbọala na-akwụsịgasị ma n'ukwu ọjị ma agabe ukwu ọjị ma ebe ndị ọzọ tupu eruo Eke Ọka. Ibe na-ese okwu bụ na ndị ụgbọala abụ na-apụta kwuchie ụzọ ịnọpụ n'akụkụ ụzọ onye ya akwụsị ya ritue. Ibe na-ese okwu bụ apụta ihe ndị ọcha na-akpọ parallel parking na onye akwụrụ n'aka nri onye akwụrụ n'aka ekpe ụzọ aga ọzọ ịma na ndị ọrụ yi ekpo buru moto dị n'aka ekpe and ebe na adị ọzọ ya akpụrụ ya tụcha ụtụ dị na ya ya chọrọ ya achọ cha
ịkwụpụrụ ana n'aka nri ịkwụsị ọfụma nwere ya enye gị nsogbu onye gị nsogbu ịma na ọ na-achọ okwu ndị mma enye okwu ọ na-achọ in full time n'aka na nụrụ ife ọ na-egwu ogwekwala anyị kwara tupu anyị emechi ihe mmemme a na anyị akpọrọ gị akara ekwentị ị ga-eji wee kpọtụrụ ya ma ọ bụ na onwe ka o sede gị ka a na-eme gị nke kwesịrị ekwesị na ọ nwezikwa ike ilu ebe ahụ ekpechasịzi ọgazi na onwe ka o si wee dị ịgbazie ma gị ka ikpe mara ka ọrụ hello onye mee gịnị onye chichiri ka nkwame ihe na-abịa kedu ebe nwa ya akwụsị ka ọ nọ maazị Uzechi na asị onye si nkwa ama enyi na-agbadata eke ọka kedu ebe onye nwa ya akwụsị ebe ọ bụla ọ chọrọ ịkwụsịrị ọ ya akwụsị ibe ọ ya adị na gba mbọ bụ na onye na-anya bụ ụgbọala ya nọ n'aka nri ọ bụ n'aka nri kwụsị n'aka nri ọ bụ na o nwere ụgbọala pak kwụsịgoro akwụsị n'aka nri ọ gafere ụgbọala ya bụ ma ọ kwụsị tupu o ruo ụgbọala ya correct imere adọbụ pak na akpụrụ ụgbọala ya bụ ozugbo ozugbo ịkwụcha ụgwọ dị ya ọ bụ na o nwere ụgbọala pak n'aka nri ihe aga n'iru ya wee kwụsị ma ọ bụ ịkwụsị n'azụ ya ime akwụsị ebe ụgbọala kwụsịrị iwu bụ na ya agafe ụgbọala kwụsịrị akwụsị gaa n'iru ya baa ọfụma ka onye ọzọ wee nwee ike gata gavere ọnya ka anyị na-ekwu ọbịa ha bịara arụ kama na anyị nọkọta ya mara ọma na-achọ okwu and ịgabegodi n'iru ya kwụsị onye ya abalị gị moto ya bịakwa baa moto gị ijebe kedu ebe ị na-anọchiziri ụzọ anyị agụgo n'ozi ọma rinne mgbe arọ so kịta bụzi gwam itinye ego gwam itinye ego mana anyị achọrọ ego ọ bụrụ ego ka anyị ji aba ọrụ ahụ anyị bụrụ ego ka anyị chọọ eje no ibe anyị chọọ eje bụ ka ụzọ na-aga aga na be anyị na Anambra steeti mana Eke Ọka Nọpi Iweka mana obodo ukwu road Ọgbarụ mana Iweka road Ọnịcha mana ebe ọbụla ka ụzọ na-aga onye pụta ọchara ibie ị ga-akwụsị ị gaa n'aka nri kwụsị moto gị ọfụma onye na-arịtue arịtue ị gaba ịkwụsịrị ana n'akụkụ moto kwụsịrị akwụsị ma nọ nnekwu okwu ka ị na-achọ ịkwụsị n'akụkụ moto kwụsịrị akwụsị ma na ị na-achọ okwu nnekwu okwu ka ị na-achọ ọ bụrụ obere okwu na nnukwu ya ka ị na-achọ nnukwu okwu obere okwu nke obere na nnene tie ọ dị mma mana ka ndị jụọ gị Maazị Uzechi na nso nso anyị chọpụtara na ndị ọrụ na-agayale na-akpụsịsị ma ụgbọala n'ebe dị aṅa ihe dị ka ndị keke nọ na Arụọma Junction ebe enyi asị na asị ya bugharị ọnọdụ ka ebe unu si ha jebezie jee nọwazi mba na-anọbu na Arụọma ụzọ esi eje steeti gọọmenti sekretariat ọnwa na-abụ ka m na-agba mbọ ka mma ka ị ga-esi wee mee ka o nwee n'okwere omume mgbaride mba odoma na ụkwụ a na-apị mkpụrụ adịrị ọ bụrụ dị vapụ na ọba dozie onwe maka nwee ike kwụwa na laịn onye kwụrụ ibi akwụnye ya n'azụ onye nke ejuru ọ pụọ onye ọzọ aba anyị emekọta ya bụ ihe odoma na mkpụrụ adịrị n'ụkwụ a na-apị wee sịba mba ndị ọcha si na enọfis enọf ozugbo so wee gwa jee dị ọra side which is still good onwere nsogbu vanọzi na ịgbadatakwu onwe obere ụzọ esi aba Ekwueme Square valukwa ebe ahụ va na-edozi onwe nke a sinsi izu ụka va nọ ebe ahụ va na-edozi onwe ọfụma na adị m hapi gbakwugo m ndị isi va keneva maka ibe a bụ aka nri kwa aka ekpe akwụ aka nri va na-eme ihe otu ahụ anya ya na-enwere nsogbu to va na-edozi onwe va na na adị m happy for it, mana ọkụkọ na ọ na-abụ onye isi ọ na-abụ oge ụfọdụ achụcha ha nwee ike ọgị ihe dị ka ọnwa na-abụ eji atakwa ebe a ha nọ kedu ihu na ha eme iji wee fụ na nke a ya adịgidezi adịgide na ọbụ ọzọ echi ọkụ ebe nwụrụ chọrọ daalụrị nne ajụjụ ha maka onye tiri anyị isi ebe a keke ya na-aba ezi anyị ọkwụ ozugbo ha abụrụ ọgụ nne na-agbara nwa ibu isi anya bụrụ keke gị jee ebe a bụ itiri anyị isi anyị akpụrụ gị ịkwụcha ụgwọ gị niile iburukwa keke gị ijekwa ọzọ na-evio ma ọ bụ ibucha keke ejekwa ọzọ anyị akpụrụkwa ya ọzọ kwụkwa ụgwọ ọzọ mana ọ bụrụ ekwugo m ya mbụkwu onye ụtọ ọ bụrụ ego gị ka anyị chọrọ ibe anyị chọrọ ka Anambra steeti ka ụzọ na-aga debe ego gị na-akpa wee nedo ezinụlọ gị anya nwere ego ya bụ steeti ka ọ na-agarị nwere Anambra dị mma ọrụ anyị niile ka ọ bụ so ya bụ ana m ayụ ya asa ayụyọ rinne Honorable Commissioner for Transport ayọkwu gị erinne na-edecha akwụkwọ onye sie ndị ọbụla onye mara ibe dị mma ya mee ya na ndị be anyị maara ibe ka Naijiria bụ Anambra maka esiri ibe onye maara ibe well so ka anyị dozie obodo anyị. Hello
Hello? Ị ga-akpọghachi anya ọzọ n'osiekwu anyị n'aka n'usoro nzikọrịta ozi mana ka m bịa maazị Uzechi na ka itinyeke n'ọnụ n'ihe ọzọ kwakwa ịzụ afịa n'okporo ụzọ ndị nọchichela n'okporo ụzọ na-azụ afịa anyị nele anya fụ na ọtụtụ ndị nọcha n'okporo ụzọ a na-ebugachalụ ha ihe ndị ụlọ ọrụ unu ka ọ dịlụ ịlụ ọrụ anwa ịfụrụ anaghị n'anya kwa ifugo ebe a na-akwasịsị ma ndị a na-atụsịsị atụsịsị ndị ọrụ unu ka ọ dịlụ ime ihe a ka eche m transport ka iso nna afụ maka ya transport ọ bụrụ na akwachisie ngwaahịa n'ezi oyibo nya bụ na transport amegoro expire n'ọnwa ọkụrụ ọlụ anyị bụ ịgba mbọ dịshọ na o nwere ibe ọbụla nọchiri ụzọ oyibo lụrụ mmadụ si aga biko ibe kasị mkpa na-enye nsogbu rinne na ịzụ abịa n'ezi oyibo bụ ndụ mmadụ a na-anazi n'iyi His Excellency Gọvanọ Willie Obianọ ekwugo na ya achọghịzi ka a na-awụsi ọbara na nkịtị ịpụta ị na-azụ abịa n'ezi oyibo trela felu breki o were gị mee breki ọkwa na ndị mmadụ ka ị na-eti n'iru ụjụ ma nwoke ma nwaanyị onye ọbụla na-azụ abịa n'ezi oyibo wepụ aka enwe n'ọbịa n'ọrị ka aka mmadụ si n'ezi oyibo pụọ baa na shọpụ zụba abịa ọ bụrụ na ị nwere gị ịkwụ ụgwọ wọn shọpụ na adịghị bụọ ma ụtọ ma ise ma iri kwụ ụgwọ wọn shọpụ nọrọ ebe ahụ anyị abatabeghị oge abịa iburu bara na-epụta n'ezi oyibo anụkọta obu onye a na-aza foonu onye nere anya ebe ya anụ gwa ọkpa ga ejiri ndị be ga arapụzi ya aṅụrịwa ya enwe na ijere ọrụ na-anata akpọzi ya basịba bịa n'ụlọ ọgwụ na obu ọkpa gị iko n'elu si kwụsị ya na onye ọbụla kwụsị ya and anyị put everything together. Anambra Traffic Management Agency, Nigerian Police Force, Anambra Command, Federal Road Safety Commission, Anambra Sector, Civil Defense, Anambra State Sector, Ocha Brigade. Now, yes, anyị abago ọrụ aba ọ bụrụ na anyị aba anyị abụgo nke anyị na-ekwu na o nwere ndị nọ n'ọnịcha na-azụ jere ọrụ ebe ahụ na-asị nya led by the Honorable Commissioner for Transport, Uchenna Okafor. Ma day ma night o nwere nke onye nwe nsogbu na day ha sị anyị jee ọrụ kpochapụ ihe na-enye nsogbu ọ ibe dị sị na ya obodo dị mma bụrụ uru anyị ma nwoke ma nwaanyị ọ ibe anyị chọrọ so onye ọbụla na-azụ abịa n'ezi oyibo particularly ndị nọ na-eke ọka biko ibe a bụ very very ana m ayọ unu biko maka na anyị na-abịa ọrụ dị ya buru ngwongwo unu baa n'ime abịa ka azọ ndụ mmadụ zọọ ndụ ọkwa ndụ ka a na-azụ na ọ dị mma kịta eke ọka ịkpọrọ maka ama m na-eri ogologo oge ọ na-aba anọkọta achụsịsị ya na ọkachasị n'ogologo ụzọ esira ndụ abụọ taa wee gbadaba ma St. Faith ma gịnị achụsịsịa ndị niile ahịa ebe ahụ anọla eme ejikwa ihe dịka ọnwa ịtọ gara aga ma emelie ma ndị atụma ma ndị ọcha brigade ma gịnị nnọọ ha jụrụ ebe ahụ wee chụsịsị ịfụrụ ụzọ niile ghelu anọkọtazie ha jukwa ịfụrụ mkpụ ụzọ eke ọka dị ya anọkọtakwazi ine ha kịta ji ụgbọala anazi ebu ndị njem bịa a na-akpakọ mgbe na-asị kedu ka unye esi wee mee ọ ya bụ achụcha ha n'ọgba anụnwa ka ha chịkara iche atakwụkwọ ọzọ darụrụ nne anyị achụwa n'ọgba achụta ebe aka chụbawa n'ime abịa azụ abịa n'ime abịa anyị ewere ibe TSR ma kon ma cordon tape debe ndị mmadụ dị ya onye tiri ara eburu ya na ngwa abịa mgbe mbọ eburu ngwa abịa bachara onye mba ebunye ngwa abịa mana anyị chọpụtara na anyị na-agba onwe anyị egbe n'ọkpa na ebunyeba ngwa abịa ba na-achitekwa azụ na-evio nọrụkwa ebe abịa nọ wee chụpụba o wee bụzie anyị na ba na-agbazi na-emezi nke ndị ọcha na-akpọ kata maus anyị emenwe ozi kata maus buru ngwa abịa gị baa n'ime abịa ọ bụrụ na iburu ya anyị eburu ya anyị buru ya ihe abụọzi ya anyị buru ya ihe abụọzi ya bikọs ọ na-ibunye bịa ba na-achịkwa azụ nọrọ ebe ahụ nya biko onye ọbụla buru ngwa abịa baa n'ime abịa anyị chọọ ka ụzọ na-aga aga ọ na-aga aga ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma ọ ibe anyị chọọ nke a gbakwala akpụ ruo mba na onye ebula ya zie bunyekwa mana ọnịcha na ihe a ya eme ka mpụ na omekome gbenite ma ọ bụ na eburu ngwa ahịa mmadụ ihe nwa ji achọta ihe o ji eri nne eburu ya ebunyekwazi o wee jee kpọchalaba mmadụ ihe o tiri na akpa mgbe e bupụrụ ya ka ọ ya ebidozie zụba ezigbo abịa nwetawa uru maka na onye ọbụla ya na-abazi n'ime na ahụ asịrị ya na maka na chekie ebe a ovu mkpụrụ ndụ a na-ana iyi maka na ọ na-azụ abịa n'ezi oyibo ekwesịrị ịbụ ibe na-eme na Anambra steeti His Excellency dị extensively worried and disturbed na enwere ike ịkwasị ovu ọbara mmadụ isi mmadụ na Anambra steeti maka na ovu onye edoziri nnukwu moto ọ na-agba edozi ọfụma
wee buru ya o wee fere breki wee were ndị kpọọ mmadụ ka egusi ọ bụrụ ife dị mma anyị kwesịrị ịdị na-anụ na be anyị so we are determined anyị kwugo na anyị ewepụ ya na anyị ebidogo ọ bụrụ na anyị ebidogo anyị nwekwara nchekwa na ụlọ n'elu mbidogo na ọ ya adịgide adịgide ọ ya adịgide onwezi onye na-eche na-echi ka ya kwụsị ọ na-egbu ogwe ego o butere ngwa abịa na buru ihe baa na shọpụ tinye na shọpụ ya na-ele anyị nwa ya na-abịakwudo ego ka anyị malụ onye nọ ebe a hello ehe ekene gị evening kedu onye anyị na ya nọ Chika ka ebe isi akpọ anyị Ukpo Chika from Ukpo ngwa gaa n'iru jụọ ajụjụ Chika anyị anụgo Chika from Ukpo ngwa jụwazie ajụjụ gị Chika hello daalụ n'ọbụ n'ezi ihu festivals a ebe a ka ndị mmadụ na-anọ aka nwere last 3 weeks moto tore break na afọ na amala Chineke ebukata ozi ebe a eze ahịa enyema so achọrọ m ka etinye ọnụ ya ọfụma alaji ọ na-ewute m and ebe ndị keta afọ ozi ebefa ya paaki ozugbo ọ na-anọchikwu mmiri road ya university ka kasị inye ọnụ daalụ nne Chika na December last year anyị lụrụ ọrụ na n'ọya agụ abụ alụchara ọrụ na ya oluro abalị na abụọ tipa felu breki bụ aja daba n'olulu ebe ahụ ọ bụrụ na anyị achụpụsịrị ndị ahụ ọka ejekwa aka atụchikwa isi ndị mmadụ so ebe a bụ ị na-ekwu na ahụ aghọtara m ibe ị na-ekwu anyị achụpụgowa a lot anyị achụpụgowa dị a mana nsogbu aka na-enwe na ahụ ebe ahụ bụ ụbọchị oyi ihe mmemme ebara mma ekporo ụbọchị oyi ọbụla mkpụrụ ndị mmadụ bịara mụ na ha na-eme baya aba n'ime ahịa ndụwa ka a na-azụ mana ma ghọtara nwaanyị wee ji wede aghọtara na nzụwa ka a na-azụ mana ọ na-ekwu na ndị keke na-akwụchikwu ebe ahụ ndị keke na ọ maka akwụnyekwuru onye nke ọzọ akwụnye ya n'akụkụ bakwuru onye ọbụla kwuru onye ọzọ kwuru ya n'iru ma ọ bụ n'azụ ụzọ na-aga na akwụrụ akwụnye n'akụkụ so ndị ahụ na-akwụrụ akụkụ ka anyị na-akpụ daalụ onye ka anyị na-anọ hello biko kpọghachi anyị na-esighị anyị n'aka cheta na ngwa gị na ọ bụrụ na ị chọọ ịkpọ ịgbatuo onyonyo gị ọfụma ka anyị wee nwee ike na-anụ ife ị na-ekwu karịa onu mụnwa ị na-abata na be gị ọ dị mma maazị Uzechi na echetakwa m n'ebe ị nọ ọzọ ndị ọlụ atịma ọtụtụ ndị na-ekwu na ndị ọlụ unu na-abụ oge ụfọdụ na ndị mmadụ nwere ike ha nọ n'ebe ahịa sị na iwu ka a dara ha agbata bịa jide ha n'ebe ahụ kpụrụ asị na iyi elulili ụlọọlụ kedu ebe ụlọọlụ unu adịda a na-elu na-agụ ọka n'akụkụ fire service ọ dị nso na eze ụzọ roundabout junction n'ọka ka anyị mara onye batala unu hello kedu onye anyị na-anọ biko ọ dị anyị nwute na ọ naghị aga ka o si na-adị ọ bụrụ na nke anyị na-akpa nara aga ịkpọ nke ọzọ na ọ dị akara na abụọ ABS wepụtara ị ga-eji wee sonye n'ihe mmemme a ọ ya bụ onwe ihe ị chọrọ iji ọ bụrụ echi niile na ọkwụbe n'azụ na asị na nke a bụ nekwa onye gị na ya na-ekwu onye isi ụlọ atụma nọ n'ebe a taata ịma ife ya ji ọjọ bịa anya hello onye ka anyị na-anọ onye batala kedu onye batala ọzọ ya kpọghachi anya ọzọ mana asị nka njọ gị ọtụtụ ndị na-ekwu na-asị na
ọtụtụ ihe mberede okporo ụzọ na-emenụ na-abụ ndị ụgbọala sị ka acha maka na nso nso ọ dịzị ka ya sị na nya ọ na-adazi agara akpata mgbe ọ daa n'ebe ọda ndị ebe ya agba ọkụ ebe ya egbu ndị mmadụ ebe ya eme nke a ọtụtụ ndị wee na-asị na ọ ka mma ka ndị na-akwụ ụgbọala sị ka acha anụnwa nnukwu ụgbọala eji ebu ibu ka ịma ma anya ma anya nke a. Hello? ọtụtụ ndị wee na-asị na ọ ka mma ka ndị asị ka acha anụnwa na-agba n'abalị maka ọtụtụ mgbe ihe mberede a mego eme ha na-asị biko na a na-akpọkụ gọvanọ anyị gọvanọ Willie Obianọ biko ya gwa ndị mmadụ ka ha na-agbazi n'abalị ndị ọkwọ ụgbọala nwe na-asị gị ọ ihe ya ekwo mme ọ dị gị dịka onye isi asị ma ọ ihe ga-ekwo omume ka o nwere ka a ga-esi eme ya mbana ka o wee ghọrọ nne ibe ya ekwo omume mana ọ bụrụ ibe ekwesịghị ikuje n'ụla kwue maka na achọrọ m na moto na-enwere breki ma ọ na-agba n'evivio ma ọ na-agba n'anyasị nwere ibe ụgbọ oge ndị mmadụ ji eju n'okporo ụzọ na-agagharị ma ndị na-azụ ahịa ọ dị mma mana chetakwa na n'anyasị ndị mmadụ anago ka ha zuo ike ya bụ breki felue ọkwa na onye dinara na ọkwụ ọnya na bia onwere nke ka mma onwere nke dị mma na ibe ka mma bụ ịgba mbọ dịshọ na ụgbọala niile kwesịrị ịdị mma by this method a na-eme ma ndị road safety Federal Road Safety Commission ma ndị vehicle inspection offices ma ndị Anambra Traffic Management Agency ma ndị uwe ojii gbakọta aka ọnụ adịshọn ụgbọala ọbụla si ebe ọbụla abata na Anambra steeti na-arụ uzuri ya oke ọbụna arụ uzuri ya oke onye nwere ike ịga nwụrụ mana mụnwa na-eche ma ọ ga na-evio ma ọ ga na-asị na o mekiro difference bụ ụgbọarụ na-adịrọ ma evio ma asị ya kwesịrị ịpụta n'ụzọ na-agba mbọ adịshọn ụgbọ ọbụla na-apụta n'ụzọ na-arụ uzuri ya oke maka ibe niile a na-eme na bụ ovu ibe ka a na-alụtụ aka ịda na-ata ya adịrọ mma ma ọ bụ na breki felụ ya bụ ibe a na-alụkarịsị aka ma onye ibe niile a bụ na arụ ezuru ụgbọ oke ndị nnukwu ọkwọ ụgbọala ya ndị na-akwọ ụgbọala sị ka acha anụnwa na-akwụsị ha n'okporo ụzọ nene maka ọ na-abụ oge ụfọdụ na-abanagoro efetu ha ewere ọsọ na-abịa achala gaa nwekwu nsie ya mme wee gba mbọ fụ na ha na-akwụsị ebe ọ na-akwụsị mba ndị atụmakwụsị ha na-akwụsị na ọrụ atụmalụ anyị na-alụ bụ onye agabere onye nkụchere onye nke ọzọ agabere olu ebe ọ ya akwụsị ha na-akwụsị mana ndị ya na-akwụsị ha na inene dishọn akwụkwọ zuru ezu bụ ndị VIOs ndị adịshọn na mba ya na-ede n'akwụkwọ anyị nwa bụ onye gata ka o nwee ike gabere anyị na-ayọzi ndị ọzọ sokwa anyị alụ ọrụ bụ ọrụ anyị ịbụ inene dishọn ụgbọala zuru ezu ka dishọn ụgbọala zuru ezu weda ma onye nwa na-anya nwekwara akara eji anya ụgbọala ma akara eji anya ụgbọala ya ozukwara oke ịghọtago o nwere ike onye anya ya dị mma taa onwe akara eji anya ụgbọala ara ise anya abụọ bụ ọzọ anya abụrụ ara ise gara aga ọ bụ na anya enwego nsogbu ọ bụ na ya chọpụtara na anya nwere nsogbu ịbụrụ na mberede okporo ụzọ na akwadobe mana ọ na-agụba oge ụfọdụ ndị VIO nwe ịkpọ ha ọkwa ha ndị na-eyi uwe ọcha ha kwụrụ na mgbadaga ndị otu unu ndị atụma akwụrụ na mgbogote kedu ezi unu na ha na-alụkọrịta ọrụ ọnụ ọ na-alụ tugeda mana ọ bụrụ na ibe ba na-alụ dị iche ọrụ anyị dị iche nke ba dị iche nene gba mbọ dịshọn akwụkwọ ụgbọala zuru ezu nene ụkwụ ụgbọala taya nenegasị ụmụ iwe ndị iche mana anyị nwa bụ onye ndị gata ka ha gba mbọ dịshọn na ba agabere ka ọ dị nwere nọchiri ụzọ onwe ụgbọala mebiri emebi n'ụzọ ya kpọpụgoro ya ọ pụọ n'ụzọ ndị ọzọ a na-aga na onye gata ka nwanne ya gabere n'ọnya bụ iwe anyị na-bụ ọrụ anyị ọ dị mma anyị kọrọ n'akụkọ ụwa oge ụtụtụ na ijele na nke onye kọmishọna ndị uwe ojii gị na ya lụọ kpachakwa alụ maka ihe gbasara ịzụ ahịa n'okporo ụzọ nwe na-asị kedụzi ihe jikọkwala unu na ndị uwe ojii maka na oge ụfọdụ anyị eje ọlụ anya ọ bụrụ oge ụfọdụ anyị na-eje ọlụ anya si ya akpọrọ ndị uwe ojii kwadoro akwado maka nchekwa maka na ka ekwuru ndụ ka ekwuru ọnwụ o nwere ndị onye aga-apụta isi ike ya ekwere ya pụọ n'ụzọ ndị ji egbe asị na-apụọ n'ụzọ ndị ọrụ ma ewepụ ya n'ụzọ anya dozie obodo mmadụ a na-aga
n'otu anyị si eme. So anyị na-aba na-alụkọ ọnụ ma ndị uwe ojii ma ndị civil defense ma ndị Federal Road Safety Commission ma VIO ibe anyị na-agba mbọ ka adịshọn na Anambra bụkwara ibe anyị bụ light of the nation. Anyị buru ụzọ ndị ọzọ ewee na-amụta. Anyị na-edozi Anambra steeti ndị ọzọ niile ewee na-amụta. Daalụ dewo onye isi Atma. Mana ka m bịa jụkwa gị Maazị Uzechina, ndị Atma o nwere uwe eji wee malụ ndị ọbụla. Kedu uwe eji wee malụ unu? Maka o wee ya bịa sị na polisi nke mụ nọ nke kedu ihe eji wee malụ unu nwa? Akwa ya bụ ife isi na onye abụ onye ọrụ Atma. Anyị na-eyi ihe ndị ọcha na-akpọ bright yellow na-acha ka nke edere ebe a n'elu. Trọza na-awụ black ma ọ bụ dark gray na-eyikwu black. Mana shet anyị bụ aga amara ya amara ya ma otu edo asị acha ka o si acha. Mana ọtụtụ ndị unu chụpụchara ihe dịka efu ebe ha na Unizik Junction. Akwa ifuli ya o nwee ebe mmaọbụ na achụchara ndị keke ma ndị na-azụ ha nọla eme ha jiwara ebe a nkịta mana ifo na ndị ọrụ nje tọkọchara ebe ahụ ha kedụzi ebe a na Unizik Junction mgbada ebe a kedu ma ndị keke nọ ma ndị na-azụ efe n'ebe a unu hapụzi ya maka ndị ọrụ unu ha nọ inye ha nchekwa ka ogige ha nọzi ebe a maka ha na-achụsịsị ndị ha kwesịrị. Ibe mere bụ na anyị chụsịrị bukọsịa tebụl ma oche ji azụ abịa emesịkwa jebute ọzọ gote ọzọ debe abalị 3 ka abalị 4 gara aga anyị jee ebe a bukọsịkwa anya maka na ibe na-eme na-ebu ndị na-azụ abịa buru ngwa abịa bata n'ezi oyibo den ndị keke ewebatakwuo aka n'ezi oyibo mụọ so anyanya bụzi ụzọ agarozi ndị na-azụ abịa gwụwa buru unu ngwa abịa unu ya agabe gọta maka enwe gọta na ya agabe bụrụ na baa na shọpụ dị dị ya azụbala onwe ha abịa ya sọrọ azụ na-abịa mana ị ga-apụ n'ezi oyibo ka ị wee zọọ ndụ gị na ị apụ n'ezi oyibo ya na-azụrụ abịa n'ezi oyibo ọ mmadụ iji aka ya gbuo onwe ya dị ebe ahụ so anyị ya na-ejezi na ya stedi anyị jụrụ n'ebe anyị jee na-azị onye ọbụla ya apụ obodo na-aga aga. Mana Maazị Uzechina nwere ihe tara mmanụ n'ụbọchị one na one gara aga ebe na-aga n'ebe ụzọ Unizik Junction anwa o nwere ụgbọala na-achọ ịkwụsịnata ka o buru mmadụ n'ebe a na-ele mmanụ ụgbọala n'ebe ahụ ya kwụsịnata iburu mmadụ ozigbo o nwere moto ụgbọala na-abịa mana amaghị ka o si maa nọ ndị ọrụ ndị ha ụdị ọsọ gbalụ nwaanyị aha na-achọ ka ọ banye moto nwaanyị adachakwa nwaanyị na ọzọ na-eti mgbu wee na-asị onwe otu ọzọ m ga-esi wee na-ahazinata ihe a karịa ụdị ọsọ ndị ọkwọ ụgbọala na-agba ha nwere ike iji n'otu a merụọ mmadụ ahịa nwa na-azụ azụ maka mebizie anyị na-achọ igote like nsogbu bifo anyị na-achọ igote cones rinne cones bụ ihe a na-edebe n'ezi oyibo na-acha yellow and white na-egotekwa cordon tapes ibe ọ ya eme bụ na ya kwụsịrị ebe a agbadakwuo agbada ebe mee ya nwa ọ bụrụ ya bụ na ọ kagolo anyị mma ụdị ebe a nwee ike kwụsịnata anyị wee ntekwuo aka na mmadụ onye na-alụrụ anyị ọrụ anyị nwee ike tiesie ndị mmadụ ya nọ ebe ahụ na asịba bụje na ndịda ebe unu na-ebu mmadụ bụ na ndịda ebe nwaanyị ahụ na-achị ma nwoke na-achị kwụsị nwoke moto ya akwụsị ebe a na ebe moto ya akwụsị ya jebe ebe ahụ onye ahụ ejebe ebe ahụ ụgbọala na-ebuli ya. Kedu maka ndị na-ere ahịa n'elu ebe ya na-eji ọkpa were agafe n'okporo ụzọ awara awara na Unizik Junction ebe ahụ ihe na-asị na ụgbọala na-agba na ọ dịka achụsịsịkwa ndị na-ele ahịa na ọtụtụ ndị na-eti mgbu sị na-emekwa ihe ọjọọ kedu ihe eji ọbịa chọọlụ ha ebe ahụ kedu ihe nwere ike ikwu maka nke ahụ? Ebe esi aga ije bụ na ụfọdụ ndị ji ọkpa na-aga ije emerọ na ebe a na-azụ abịa and ị makwara arapụba nwa obere ndị aka ntụtụ abata ya so anyị na-achụ ndị na-azụ ohi na-achụ eburu ihe ya abụzi ya ọzọ ya apụsị ebe ahụ ọ bụrụ na ebe a pụrụ ebe ahụ bụ a very good place for ndị aka ntụtụ mana kwe mara na ha afịa ahụ ọ bụghị taa ka achụba ha achụcha ahụ ọ na-aga ohu izu ụka ọ dịzị aka na-akpọkọta ndị ọzọ maka na mgbe anyị na-ewe obi ebere eje ebe ahụ eruo ebusiere ngwa abịa ebunye ebe kịta ya abụ ọzọ ngwa abịa gị ya bụrụ ngwa abịa gị baa na shọpụ pụọ n'ụzọ pụọ na ebe a maka ebe a bụ mgbe erapụrụ anụ nwa obere ndị aka ntụtụ aba ndị ajụ ihe ndị ejicha mma ma ibe dị aṅa iji emerụ mmadụ arụ anọrọ ebe ahụ na-achọ ebe anyị emerụ arụ. Halo. 08109630999 ka anyị nwee ike
oge anyị na-akọzi kwarapụ mana ka m bịa jụọ gị maazị Chris Uzechi na onye isi Atma dịka onye isi ụlọọrụ Atma o nwere ihe iche aka mgba ị na-ezute n'ọlụ gị ihe ị ga-asị na ihe ahụ na-eme ka ọrụ a na-afịala gị arụ ka ọ bụrụ gị ịsa mbe ya ibe na-eme ka ọ na-abịa arụ uri nne mana m otu nsi wee too na otu nsi na-alụbụ tupu m bịa ebe a anyị na-abụ ibe niile asị chalenji gị nwa bụ onye na-alụ dị ọrụ kwesịrị igosi ibe iji wee bụrụ onye bụ by ịgba mbọ dị sure that in spite of challenges niile produce result actually just like ihe nkwu na anyị need go more cones more cordon tapes gotekwa ihe dịka gloves ndị na-alụ anya ọrụ na trafik ya na-eyi so that moto na-abịa ụgbọala na-abịa ka ọ vụ ya nọ mmadụ gotekwa reflective veils more vanya na-eyi onye nọ ebetara aka ọ vụ ya reflective vest anyị gosi Atma ebe anyị na-alụ gosi onye isi anyị bụ gọvanọ Willie Obianọ so mana ọ bụrụ na anyị emechi ibe ndị niile ka ọ dị mkpa na unu ya enwe ụgbọala ya ete akara ị na-ekwu na akara unu ya bụ ihe dịka ndị uwe ojii ifu moto ndị uwe ojii ịmagolo maka unu ọ dị ka ọ na-awụ moto na-abịa na ịfụzia ndị ọrụ nke a nọ dị wee mmanụ ụnụ ọ dị ka ọ dị mkpa na unu ya jetejicha ụgbọala ka amalụ na nke anyị ndị ụgbọala ndị anyị nwere etesiri kama na ọ na oriro nne ka a ga-achọ ebugo etesiri ya ma tow truck anyị eteri ya bana atọ na moto ndị obodo anyị na-eyuzu etesiri ya mana ịmaga oge ụfọdụ anyị chọọ ịrụ ọrụ ọ bụrụ na ụgbọala ezuru anyị kwụọ ndị na-anya ụgbọala ụgwọ were moto ha anyị etinyezi anya bana ya egosi na Atma ji iwe eje ọrụ onye vi ọmakwa na anyịnwa mana anyị alaika inwekwa ụgbọala mụọ kama na ọ na-ịmago na ekọnọmi Naijiria atọrọ ụtọ Anambra na-agbanye mana ọ ya amasịkwa m ka ịgwa anyị ụdị nkwado ị na-enweta n'aka gọọmenti n'ọrụ a ka iji aka gị nọ na ebe anya bụ ihe kedu ka gọọmenti si akwado n'ọrụ gọvanọ Willie Obianọ mmadụ dị m otu ekene m juru ụkpa na ebe ọ nọ maka na dịka nsi wee kwu mbụ tupu mbata Atma bụ ụlọ ọnwụ ka ọ na-alarịzi mana site na enyemaka His Excellency gọvanọ Willie Obianọ na obiọma ya na onye bi ebe Osodieme ba na-akwanyite anyị ba na-akwado anyị Atma na-ekulite n'ụla ndị mmadụ na-ejezi kịta mbụ a na-asị bụ na o nwere ebe Atma na-eme ma kịta a na-asị na Atma ka a na-aya so mana ba niile dịsị mma ihe bụrụ na ihe dị mkpa rinne bụ na ma nwoke ma nwaanyị pụta n'ezi obi nwee ike gawere were arụ ike gị ji bịa were ya pụkwa onye abịa mma ekere m juru ụkpafọ gọvanọ Willie Obianọ mgbadike ka aka ọ na-enyere anyị nwere ka ọra ndewo gọvanọ anyị na-agba mbọ Willie is working abụrụ n'ọnụ nkịtị na o nwere ife ọ na-eme onye na-ekwu nwere iwe ọka eme yes ọ na-agba mbọ ọfụma anyị na-asị ya daalụ oge adịrọzi oge anyị na-akụ mana maazị Chris Uzechi na kedu ndụmọdụ ị na-enye ndị ọkwọ ụgbọala n'ihe gbasara ị na-eburu ndị mmadụ n'ebe masịrị ha maọbụ na-akwụsị n'ebe masịrị ha maọbụ ha mechaa hichi atakwa n'ebe ahụ unu si anọzi na ọzọkwa kedu ndụmọdụ ị na-enye ndị na-azụ ahịa n'okporo ụzọ tupu anyị malite ịchịkọta onye azụ ahụ n'okporo ụzọ ndị ahụ dị mkparị na apụwa ga-apụ bikos nọ ndụ ka a na-azụ ga-apụ ọ dị mkparị nne buru ngwa abịa gị ị na-ele baa na shop n'ebe kwesịrị ịzụ abịa ị na-azụrụ onwe gị abịa nwere ya enye gị nsogbu ọ dụrọ mma na-epụta n'ụtụtụ si ka ije abịa iru kpọsa abịa n'ezi oyibo apụta ụgbọala agbajie gị ọkụ ma ọ gbajie gị aka ma ọ gbuo gị egbue apụtazia na mgbede ndị be gị na-eche ka i wenata ọkụkọ e esi wee rie ọ bụrụ na akpọzi ya na ịnọ n'ụlọ ọgwụ na ovu ọkpa gị iko n'elu ma ovu aka ọ bụrụ onye nwere ezigbo chi ụfọdụ na-anwụsị anwụ ya ndị na-azụ ahụ n'okporo ezi biko pụọ na wepụ kwụsị na ya n'ọjọka ndị ụgbọala dọọ na onwe n'aka na ntị onye kwụrụ ịchọ ịkwụsị na evu moto kwụsị ị gaa n'iru ya ma ọ bụ ịkwụsị n'azụ ya ọ bụ na ebe a bara gị n'azụ ya ị gaa n'iru ọ bụ na ọ bara gị n'iru ị gatekwu iru ya abaghị
adọchizi paakị akwụsịzina n'akụkụ moto kwụsịrị akwụsị okwu ka ị na-achọ nnekwu okwu ka ị na-achọ and ị ya avụ ya and ya laikịrị ibe ị ya avụ so onye ọbụla kwụsị ya ndị ya na-agba ụgbọala ana m agwa ndị isi bụ okwu mụ na ọ na-enwe nzukọ recently ma na-aghọta ibe m na-ekwu va mee ka ndị ọrụ va mewe iwe a chọrọ den ma na nsogbu adịrọ daalụ rinne daalụ maka ịbịa nọnyere anyị n'oge izu nwanne nke taa Maazị Chris Ozechi na onye isi Anambra Traffic Management Agency daalụ maka ịbịa sonyere anyị n'izu nwanne nke taata wee kọwara anyị ọtụtụ ihe ọ dị anyị nwute na ọtụtụ ndị ka na-akpọ anyị n'usoro nzikọrịta ozi mana anyị ama enwezi ike ịnabata ọ dị mma na ngwa ngwa kpọọ akara ndị mmadụ nwere ike iji wee nweta gị ma ọ bụrụ na o nwee ka asụsụ inye mkpesa onye ọbụla nwere mkpesa ya ekpeta ọ ka mma na o send SMS ya text message iwe o ji ka mma bụ na a lot of times iwere ịzaba obu onye ma na ya enwere ihe ya eme chejie akara eji mara anyị bụ 09077212132 ma kpọkwa ya ọzọ 09077212132 ibe ọbụla mere send ya ozi as soon as possible anyị nwere akpọzi gị mara ibe mere daalụ maka ịbịa nọnyere anyị n'ebe a ka anyị na-achịkọta ya n'oge izu nwanne nke taa cheta na isiokwu anyị kwuru taata nhazi obodo na a ga-eme nwekwa ụbọchị Tuzdee na-abịa abịa ma o were nkeji 15 gafete elekere 12 nke etiti ụbọchị na onyonyo ABS Television Channel 24 Star Times 113 na Metro Digital 29 iwe sonyekwa wee kiri ihe mmemme ma cheta na izu nwanne ga-abịa nwekwa ọgbara ọfụ ya ụbọchị Fraịde na-abịa abịa ma ọ kụ elekere 6 nke uhuruchi n'aha ndị nyere aka wee hazie ihe mmemme ndị kpara aka n'igwe ma haziri n'otu ụzọ maọbụ nke ọzọ nakwa n'aha Maazị Chris Ozechi na bonye bịa nọnyere anyị na nke taata abụ m Ifeọma Akife na-asị gị cheta na izu nwanne chọrọ ndị nkwado ọ chọrọ sponsorship bịa nyere anyị aka wee na-akwalite ihe mmemme ka ọ na-aga ọfụma daalụ maka isonyere anyị Maazị Ozechi na-ekene ndị be anyị daalụ ndị Anambra ekene m unu rinne ọtụtụ ndị Anambra maara iwe rinne ndị be anyị maara iwe rinne daalụ Chukwu gozie unu ka emesịa